Ọ bụkwazi oge ngosipụta omenala na njirimara ndị obodo Nri dịka Dr. Uju Okechukwu nọ na USA sonyeziri otu ọdụ Iyom Nri bụ obodo dị na kansụl ime obodo Anọcha. Kenechukwu Chukwudi bụ onye nta aka anyị gara ime ahụ wee deta akụkọ n'uju. Onye isi otu ọdụ Iyom Nri bụ Odoziakụ Joy Egolum bụ onye kọwara na otu ọdụ Iyom bụ nnukwute echiche nwaanyị na-echi n'obodo Nri nke ihe na-eso ya bụ ndị bagoro ya bụ ndị ga-emepụta n'omume ezigbo agwa nyegere ụmụ agbọghọ na-eto eto bụrụ ndị na-achọ udo ma bụkwara ndị na-akwudo n'omenala ndị Nri ebe ọbụla ha nọ ka ekechara ya ekike ma nyekwa ya ikike dịka onye otu ọdụ Iyom Nri nke aha echichi ya bụ Ugochimelum. Odoziakụ Okechukwu kwuru na ọ kwadego onwe ya dịka onye chọọ isonyere n'otu ahụ nke ọ ga-abụkwa nnukwu nwa ga na-egosipụta omenala ndị Nri ebe ọbụla ọ nọ. N'okwu nke ya, di onye na-eme mmemme bụ Maazị Frank Okechukwu Chika kwupụtara obi aṅụrị ya maka mmemme ahụ ma mekwa ka a mara na iso n'otu ahụ abụgoro ihe na-agụ nwunye ya agụ kamgbe nke o nyere ya nkwado ka ochie ma kenekwa nwunye ya dịka onye na-enye ezigbo nkwado site na obodo Nri nke dị n'okpuru ọchịchị Anọcha. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.